nna anyị ukwu anyị bịakwa ọzọ dịka anyị si na ndị ichie awasị ka anyị kọọ aka ihe bụ akwali ọmụmụ. Omenala Igbo mara ihe bụ akwali ọmụmụ na oge oge gbaji ibiri arụ ọdịnagwa akwali ọmụmụ ike nnewu ọmụmụ na ụba dị n'ime agaghị ewu arụ ọdịnagwa ịbaja akwali ọmụmụ bụ ibe ndị nna nna anyị bụ amebere n'oge gboo. Emere ka enwe ike bụ ụba mmadụ bịa mgbe gboo, mgbe elu ka bụ elu, ọ ga-agwa nụọ nwaanyị nụbata nwaanyị na ụmụnna, a ga-ewere ọkụkọ na ji na mmanya ọkụ na ọjị na ose na nzu jee na akwali abụ nene godo nwaanyị abụ bụ akwali na anụbatara ya nwaanyị ka ọ dịka ibie ya nwa ga na-agọrọ ya na akwali bụ ka ọ mụta ụmụ, ka ọ mụọ ọmụmụ dịka ụmụ nwaanyị bie ndị nke na-ebanwe ndị okwudo nke ọbịa. Nyanwa bụ akwali ọmụmụ. Akwali ọmụmụ bụ ibe na-eme anyị ka anyị na-abụ ụba. Ọ dị si na mkpụrụ na ụmụnna dị n'iche n'iche. Anyị ekele gị. Biko anyị sị ka anyị were ajụjụ nke awa ọgbakọ ekwe n'ebe anyị nọ. Biko nwe ịkọwara ihe bụ amụsụ. Amụsụ bụ ibe dị omimi gbagoju onye ọbụla anya. Amụsụ dị nnekwu. Amụsụ dị n'ụdị n'ụdị. O nwere nke akpọ white witch. Nke akpọ white witch bụ ogboni. O nwere chọọchị a na-akpọ ogboni. Ọ chọọchị anwa ma ife gbasara white witch, ọ banwa bụ white witch. Enwe ụka dị iche iche. Then amụsụ nwa ebe ọ dị